Ejike ayebunam odunagolo ọnwa odunagolo ọ na-agụ arụ ọ na-agụchi ya ọ na-akpọ okwu anyị ọnụ odunagolo niile ndị jelu mba ga-akpa mba ego eziokwu ka mụ nwa na ya na-agụrụ goligoli ụmụ na-agụrụ ndị nọ na mba agba mbọ ego na-agụrụ biko iti nwa agụrụ a na-agba na atọ na mba igugbo chebe ebebudegbugbezedegwu mmiri atara agwata biko ji ogogogo ogige ndụ na-agụrụ ogige ọnwụ ụmụ agụrụ gọneti niile ebe onye bụkwara onye nọrọ ya hụrụ nwa agụrụ chukwu ide mmiri nnekwu ụmụ ndị agụrụ gọneti niile mmiri ji nwaanya wee bigbo ndị awụsa biko ji egwu ụmụ agụrụ gọneti niile na-eke n'oye na anwụ na mkpọ ọ bụ ejike nwaanyị egwu na ntị m nso n'ụlọ ọgwụ ike nga bụ macha onye ọbụla ntụ n'otu n'otu onye ọbụla mmanụ nso Chukwu ya melebele go ya melebele inugbo ejike nwa m ịgbacha agha nwa agụta dị n'igụtakwa udo ịgbacha agha nwa agụta dị n'igụ igwu iru ọma wode ịgbacha agha nwa agụta dị igụ igwe agụ erije ịgbacha agha nwa agụta dị ego dị eta akwụ ego dị nnekwu ịgbacha agha nwa agụta dị ya ọbịa na-akpọ osakwu na ya adụkwa na osakwu abịa nwa m ojije emere gị ibe mụ na-emere gị ibe ihe azụwa igbudu edele na azụgbughu mkpọwa nna gị ụba odu ndị eji mara agụrụ ọbịa gabachekwa arụ nwa na nwa agụ anọrọ na atala ọbịbịa nwodu nwa m ejike nwa agụ na-eriri ọnụ nna ya nwa na-eriri egwugwu nwagide agụ na nnebe ebe anyị tighị ma kpalụ nzu ududongo ogugolo mmadụ nzu eze nwaanyị agụrụ mmadụ nzu ide mmiri dodo mmadụ nzu mkpọbọ ya bụ mbọ ya bụ onye bịa mmadụ nzu mkpọbọ ya bụ agụrụ na bịa gọ mmadụ nzu mkpọbọ ezumezu mkpọbọ ọgwụ kpaka mkpọbọ mmanwe nkwa agụrụ mkpọbọ mmanwe ego agụrụ ebe na-anụ ụwa ji biri ikpere ọbịa ga-aba ma ndị nzu n'ihi atakarị nzu n'ọcha na anyị wadoro na anyị na-ekwute nzu na ana agụrụ be anyị na nwa agụ ọ nọrọ na atala ahịhịa eji ike nwe ododogwu n'ọbụla ji agba mbọ mego wodue nchọchukwu na ndị ana
agọzikwelu ndị nwa mgbere na ọkarịa nụ n'ụjọ ọhụụ na-agụ atịrị m ekpiri ọgọ onye eji ọrụ edigbo wee naba ejiga nwaodu tighị gụọ na mma ndị chi ebe nnago bagụkwa gị na mma onye uwelo bagụkwa gị na mma ana igbu nnego bagụkwa gị na mma ihere eme ya gụrụ ibe bagụkwa gị na mbụ ihe adụwa igbudu ideja na ihe ya nata ụkwụ iji dewe mba na nke ihe ji nata ya aka na ya mma